Igbo kwenu, Igbo rienụ, Igbo rienụ. Asị m nke onye chiri n'ala Igbo ya zere. Ọ bụkwa na o nwebe nke i chi, ị gba mbọ ka i chie ka i zere, maka na a sị na iko ka ichie ji aṅụ mmanya na mpi atụwa ọzọ onye chiri echi. Nwaanyị anaghị ahapụ obi kpụ ara n'ụkwụ, maka na nwaanyị hapụ obi kpụ ara n'ụkwụ, ụmụ nwoke ga-akụ ya ngwọrọ maka onye pụta ọ ṅụrụtụ. Ọ na-eme nwaanyị mụọ nwa n'ọma afịa, ụfọdụ a na-ekiri nwa, ụfọdụ a na-ekiri esekemperi, maka na esekemperi nwaanyị kara abawa asa anya asa ọ na-atọ asa ha asa ọtọ karịcha akamụ nwaanyị ọka ji eme ọgba mmiri ọnụ. Nwaanyị na-achọ nwa anaghị eji peteri ya anakpụ ụra, maka ya ada amago ajada atụ egwu ema ebe di ya nọ. Anyị wee na-asị Igbo bụ Igbo ka anyị sụba asụsụ anyị, maka na ọkwa na asụsụ ndị ka eji ama ndị nọọ nga ngakwa ka mmọnwụ ụmụ ojii ji akụ ajụ achụkwu nnukwu mmọnwụ na Ekwulọbịa nganga na egwuregwu ka Izuọgụ ji eme mmọnwụ ijiji a na-esoro mmanwụ. Ị na-aghọta? A sị na ike enwela eze na ike enwela eze, ma chefuzie na ike na-atabi nsị, maka ọ na-eme ahịa gawara akwụna, ọ dị ya ka ahịa niile wụrụ mgbawa mgbawa, ma chefuo na akwụna na-ebe akwa nwa na ụna nka. Mana asụsụ anyị anya ama nna oyibo abụla asụsụ anyị. Oyibo bịara abịa, ọbara bịa ndị ama mbịagbu ya. Ka a kụzie na ụmụ anyị ka esi asụ Igbo wee kwalite asụsụ Igbo. Ị nọ obodo oyibo, ị nọ n'ụlọ, ebe ọ bụla ọ sọrọ gị nọrọ, sụba asụsụ Igbo. Asụsụ ga-emezine gị ihere n'ọnụ, asụsụ ga-emezine gị ihere n'ọnụ, maka na oge na-eru mgbe anyị akwa alịrị. Anyị eweregwa anya di nwe ụlọ ji ama ọkụkọ ụdị ọkpara, were anya eji enyefe ụkwụ ngwere n'ikpe akị, wee fụ ka ike na-akwa arịrị, ike nwaanyị ji anyụ nsị na-akwa arịrị, na ọ bụrụ na ọ ma na nke o ji anyụ mamịrị ga-aka ya na-enwe onye ọbịa, agaghị ikwe ha ka ha were agbata obi. Ịghọtago? Ọkwa n'aka na-aga n'ike mgbe mgbe na-amụ isi nsị. Ndị ọma na-ege ntị, asị nka sụba na asụsụ Igbo, omenala Igbo ọ dịwara gboo, nna nna anyị fa mefọrọ wee dobere anyị, wee binye anyị ọfọ, sị anyị na anyị meri ejebe. Ife dị mma ka a na-asị merikwa ejebe, nke dị njọ a na-asị rapụ rapụ. Mana ndị wetara anyị ụka mma nara anyị asụsụ anyị. Ụka dị mma, omenala dị mma, mana afọrọ asụsụ Igbo. Abụ m ezigbote nwa afọ Igbo. Ọmụnwa ijiji a na-esoro ma ọ na-atọ ọnya, ijiji a na-esoro ma ọ na-atụ ganịganị ganịganị. Ka anyị sụwa na asụsụ Igbo. Igbo mma mmanụ, Igbo ekene m ụnụ, Igbo rienụ, ụmụ ọkpụ mụ na ụnụ ejiro. Ka emesịanụ.